Dojechi Amutama Agaghị m aba n'ụlọ onye prọmasị ana-akpọ m onye ṅụrụ mmanya echefukwala Chineke kere gị mmiri dowe Dojechi hello Igweto hello Tiro, how is you? Hey, Adimoye, I'm into elephantitis. Ya una akwado chanam. Machi, I am into exile. Ya una opopo no sim no kwoketa. Ya into exile. Ana magano nya ha na tawo birthday zinwa. Ezinwa na la ahia Onyinyechi Franklin Wando. Korodo nga onye orodo ta ka ọ na-eme birthday ya so onye invitation o kere ruru na social media so onye ọwụla bịawa ma ndị ọcha ma ndị oji ịmara onye Franklin o Franklin ele ahịa Ezinwa of St. Paul's Catholic Church orodo ele ka ị na-ekwu negative imade ele ahịa nwa ụwa ndụ Franklin Onyinyechi ụwa ndụ Ezinwa of St. Paul's Catholic Church orodo ọdụmara orodo na onye ọdụmara orodo nga ịṅụrụ kai imade Ezinwa bụbu ugo 1 ugwu ọcha Mbitolu na lekwu dị akụkọ ị na-akọ ịgbata ihe ka ị na-akọ mewa m ihere na di Amarachi aha nwunye kwanụ ele ahịa Amarachi Jennifer Wanda nwa ya nwaanyị ka ọcha ịmụkwa nwa ọ mụrụ otu ma ọ na-acha ote nwa ya na-acha Adaugo Jessica Wanda ya nwa ya the wrong girl ọ mụbara ọhụrụ ha jiri mekwana child dedication taa ha niile a ga-ekechita ha ngwa taa kpọkpọtọ ga-agba n'ihu echi adị emege mmemme na emie n'ụlọ emege ya n'orodo na-emekwa ya na Lagos ebe ọ na-arụ ọrụ ịma ọrụ na ship ọrụ na oil ọrụ n'ime oil ọha nwa mmanụ a na-ekuru ha ekuru ọrụ n'ime into oil ọ ihe ọ na-arụ na ya so therefore o kere invitation card to all personalities nọ n'ime social media saa ịbịawa so mụ nwelela anya saa m ga-aga ije na ọ ga-adị ka nwunye m nwoke omega ihe orodo kpọọ orodo lekwa orodo lekwa ekwe agara m echi ebe gawa Lagos mba msumburu machine shazi ụlọ mpụta mandụba msha mandụba pụta ụmụnụmụ shi ụmụnụmụ pụta Sendemian si Sendemian ma wepụta side ụmụ nwa ọdọ shi ụmụ nwa ọdọ ma pụtazi ebe ụmụ arụsị nọ shi ngwa otem na ama akọkpoo ngwa agazi garịrị shasha Ezinwa siri sọ gbawa ugwu ọcha ha ga-eri ngwa taa onye ọcha ngwa na Amanda my way nọtara m oche ana m abịa na Amanda my way ọ ga-adị egwu birthday Ezinwa birthday onye ọcha one in town birthday onye si merile ya rikwele onye si m rie ya rie onye si m rie ya rie onye si merile ya erile onye si merile ya rile onye si m rie ya rikwe isi m rie gị rie onye si merile ya rile onye si merile ya rile hapụrụ m bande to me hapụrụ m bande to me ebe njiri ọka m na agakwala akparị onwe nụ agakwala eme m haras ihe m gajekwa ekwe ebe ihe mmemme ndị ukwu ọdụkwa mbụ ngo ụda m nọrọ nga m na-azọ meshin zọshịa adị n'ihe nyere m zọshịa ya ngwa ebe meshin ụwa akpọ aza elewo ka eji kpọrọ ya gata ga eje na ebido aza Eliza nne m anwụọ na m anwụọ ebe aka na-elechi bịa nọ n'emi aka bịa nọ n'emi aka nna m sọ na ndị nta ha amụtala ịgba ha da emisi
ya na onwe ya ga-amụtakwa n'ife ya nwesị ike ibege n'elu osisi ebe isi ị ga-emebọrịrị m taa ọmụ na aṅụ kama imebọ mmebọ ọṅụ na onye m ihe aka bịa nụpụrụ m ya fọdụle mkpọrọ ngwa nume nwayọ adịla nwayọ nume dala aka na-elechi ndị hụra m n'ala gịnị gburu m ọcha nke ga adala ebe isi nuru gị na-abịa ebe ọmụọ ka stata ọmụọ ga-eme mechin ya start ya isi nwoke damandọm onye ogbe ntanire inwe na-akwụkwọ ire kpakpakpakpakpakpakpa ọkụkọ nwa ntanire ị ga-atụchido n'aka m gị nụrụ chief esiresi nụrụ dịmkpa aka m nụ gị bịa na onye mechin gị nụrụ moto evuvu m ya n'ime ọhịa gị lọnji ya m gị nụrụ dịmkpa aka m gaje ya dịka ụba ha orodo ụmụ ọma ekwesịrị ịkwado ọta ebe iwe ọcha orodo ụmụ ọma ebe m gaje ụmụ ọma aka kwado ihe ọma gị nụrụ moto nụrụ m dịmkpa ama aka m chief na ụdọ otu onye shiri m chief ime wọdụ waịdị ụwa niile ma onye ngwọ mpụje nga asị nga lele ka ndị mmadụ luko under my behavior gị nụrụ moto nụge m nọ nụrụ moto vum ya n'ime ụzọ gị nụlaga m sịwaga m niile gị wụọ m ya n'ala kwanne ya ka na-elechi gị sị ma ọwụgo nwoke stata ma nugide mechin nwụọ ike nugide mechin nwụọ Chineke kpọọ gị ọkụ mi na nwụọ gara batide Franklin ụwa ndụ atị nwa nwụọ eleghị eri ndụ eme ịnọkwa nke na anyị sọtụrụ na-agbachara agbacha mkpọgo oku gị bụrụ isi n'ọchị kwọpụta imejisira nwatakịrị batide ya oyi Franklin ọ bụrụ gị oku asụ ndị mmụọ fọrọ ego na fọrọ ntị maka ofopụfọpụrụ ngọ na ntị m ihe wetara gị n'ime ntị nwepụrụ m gị gị leta ya dịkwa maka m nọgide moto emejisa m oyi nwa nje m n'ime ọcha mụrụ nwa onye tapara na ahụ aja bịa bulie meshin no bịa bulie ya o onye megakwa ihe ọdụkwa ụmụazị m ga-aga ịtọ nwa m na dote aga onye mega ya wụ onye ọcha ọwụ onye ọcha Franklin ụwa ndụ Chineke kere kere ya na ọka ekwe ahụ nna ya wụ ndụ and ọ ga-adị ogologo ndụ ọ ga-emegide ebe dị otesi adịwa eme Franklin lekwe batide ọtụmadịgo nụrụ moto enum aga m n'ime mmiri njaba m wulie ka azụ aga m aga ya iwe enemy under within neighborhood ọ ihe wụ gị nụ dị mkpa ka m nụgwo m ime ọcha aga m ata gị ọ mechin nọ na sọ gị kparịba m azụrụ m ya otu nkwụ ụzọ ya lalie kikio kweli otu o si ekweli ịnụ dabịa eme m assault anụ ọcha nọ n'ime ọcha nekwa gị na-anya shi mkpọgo oku gị si akọrọ ọhịa pụta ihe pụtara wee ịnya m ọzụrụ nụrụ m n'ụma m ọcha ee ụmụazị ibe gị ga-enukwu gị ọcha ka m garidala nwunye oh happy birthday my brother happy birthday Franklin asị nga happy birthday ị ga na-emegide birthday otu emegide birthday si idu eme ihe abịa mbido celebration gị asọbere ha nukpuo m n'ime ọkụ aga m apụta tụkwa ihe m wụ ọrụ ya bụ personality ọkụ adịghị ere m ọrụ ya bụ adịghị na-ereli ọkụ dem you hey all right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.